Thank you very much for the great Ayaka Osobo. God bless you. Bring everyone in now. I can end America. But right now, I want to bring on the microphone the representative of the Vice President of Ohanes and Igbo. Kobia Kwani 1 or 2. Makana Ititiani, why will enough of dignitaries? Now. Thank you. I am Bogota, the son of Chinyerunde, Olekon, Onyenkeno US. Because senior singing now, Bogota Makana, in Abokaraba Tata, Evrado Sivano Bodoibo. Because, and when they asked me, she alright, chief. Before the representative vice chairman, they will microphone. Daddy, Wakana, Kibogota. Makane is Mata, Nibogudana, Toriaka, Kofu Kodi. Thank you. Because Omonem Igbo, Dozobo, Danabra, Omona Sibo, and Igbo. Also, Bruno Madu. And before my gun or Zuber Madu. Titania, the national president of Ohanes and Igbo worldwide. Chief Emmanuel Wanyam. National Vice President, deputizing the national Ohanes worldwide. My name is Governor State ever. Chief Emeka Udodeme, Obi of Obuno, Oruku, Onogona, Ansat, the Association of Town Unions in the Anambra, known as Southeast as the leader.
nwekwasị ọgị ya na-ekwusigo John D na nwaanyị na-eji ego mana anyị mepere akụ ya na-ekwusigo ọ bụ na ego adịghị na akụ ya mana eche na ndị ekwusigo nwere ego mana ụlọ ga-agba mbọ hụ na akpa dị na trezọra ekwusigo ọhaneze. Nwanne unu nwoke bụ Innocent Obiegwu a great Igbo leader. Mana na nwaanyị nọkọta na-eri nya ya erie ndị nwa nkwụ nwuwe ya o nwere ife bụ na mmadụ kwere na Igbo ọsịsị gbuo ya ebe egburu Igbo etu o si dị mgbe e bidoro agha Biafra. Nwanne nwoke n'obodo oyibo kwaliwe anyanwụ wee sị anyị a ga-enye owu ụlọ ya nke e were mee ọfịs ndị Igbo n'obodo oyibo. Ezigbo nwa bụ Igbo ka ọ bụ aka uwe unu. Ana m ekele ndị ọzọ bụ na anyị nwere onye dịka Innocent. Anyị adịje Beria onye abụ executive officer for anyị. Mana his actions na elu o si ejere ndị Igbo aka mgbe iwe ahụ nsọ bụ na anọ ebe a anyị jee ebe a ọ dị ndụ ọ dị mma ọ dị njọ anyị nọdụ ebe a anọ ebe anyị nọdụ ebe a ndị ọzọ bụ ka anyị chọrọ ikele. Ọtụ bụ na-ebu ụzọ n'ife niile a na-eme na n'Igbo. Nwanne unu nwoke bụ Jerome Udoji is the first leader of ọhaneze ndị Igbo. Ọrụ nwere ikwu na mama onye na-edepụta isi oge ahụ bụ nwoke onye ebe a bụ I will come back to his name. Ọmụnwese ọzọ bụ onye economist from Ojojo, so Bioshock. So you can't talk about leadership of ndị Igbo without mentioning Ozo. And Ozo Bulafanya today is you. Na Igbo, even na-enye Igbo aka. Olukwe na ndị ji ego n'Ozo obodo. Olukwe na ndị mma ife n'Ozo obodo maka Ozo bụrụ ma ebe ine. Mana o so na ndị mma na ọ dị mkpa inyere Igbo aka n'Ozo na Igbo niile. So biko nna ya abụghị apprentice ka ọ nọ wee nwa ọbịadawu n'elu. So na celebration of life onye bịa na-ekpe ekpere with this situation nwa in this country ọ nọrọ ụka na ya ekele Chukwu oge esi beba apụta ego geeti ka etinyere ebe niile. We are in prison. Igbos are in prison. Every village na-atụ ego na-alụ geeti. Geeti nna bụ ụdị geeti na-adị na prison ya dị ka ndị Igbo nọ. Ọ bụ ife anyị mere onwe anyị. Ọ ihe anyị mere onwe anyị. Anyị enweghị reason to be in prison. Ma anyị na-ekpere Chukwu ka ọ mara ibe a ji ife dakwasara anyị ka o ji aka ya wepụrụ anyị. Nwanne anyị nwoke n'obodo oyibo anyị agịrị elu. Anyị na-ekwe nkwa na anyị ga-enye aka dozie obodo a unu wee kwanaka ụmụnne. Because information a na-enwe ọzọ Nweke na-abata ebe a bụ the coordinator of ọhaneze in the southwest. About 6 states, okay, for 6 states. Osuka Lagos is taking maybe 2 days. Onye na-eme ibe, ya sị na onwe ife ọhaneze na-eme, o nwere ife anyị na-eme. Mana ị nwere ike si gịnị ka anyị na-eme? Anyị na-akpa abịa n'ọkụ irrespective na anyị nwa niile nọ ebe a bụ target dị ụmụaka na-amaghị ibe anyị mere ebe o ebinyasị we are going to kill you. Ị na-ekiri anyị nwasịsị jide Nnamdi Kanu anyị na-asịsị ha ihe na-asịsị na ike gbuo ya onye gburu ndị ọ na-achị onye dị ka ị gachi. So biko ndị Igbo saa n'anya anyị nọ na ihe karịrị nsogbu agha Biafra than now mana ụlọ amara. Ọ bụrụ na onye amaghị ya gwa nwa ya ka anyị jikọọ n'obi ọnụ were merie ndị na-achụ anyị. Ilu ka nkụ ọbịa bụ ndị Igbo butere ilo kama ndị Igbo onye gbuzine nwanne ya. Onye mmeri nwanne ya n'ahịa enweghị onye o jidere. Obi ọbụbi na eziokwu anyị bụ nwanne. Ibe niile na-asụ Igbo na n'Igbo bụ nwanne. Onye ọbụla mebiri ọbara nwanne including me ma dịrị m na ezinụlọ m mma. Ka anyị nwee nne ka anyị na-agbaje
Anyị abalị anyị ebe a ka ga-anọ, ebe a ka a ga-egbu anyị, ebe a ka a ga-enye anyị. Udo dịrị unu. Ndị ọha na eze daalụ. Obi dị m ụtọ ihe nna etu m si wee bịa wee sịrị m nyere anyị na inwe aṅụrị anyị na-ahụ ọnụ with joy. Anyị dị ebe akwa maka na Chinyere nọtere aka and o nyere anyị enough time to all him. Ndị ọhaneze daalụ for coming. Ọzọ bụ daalụkwanụ. Anyị aka nọ ebe a. Ọ ga-take over from here. And I think I can acquire the national PG, Chief Doctor Iwayan CFR, for the confidence of me to even entertain the invitation in the first place. I probably had a man, I draw other family organization. I come to welcome this state chairman here, president of Anambra State, and the Egusi local government president, chairman, and the treasurer. Darren for coming, and Mr. Onowu from Lagos, southeast, southwest. With all due protocol. Let's keep enjoying ourselves. Down, I hand over to you. Keep us warm. Thank you very much, the great Ohaneze Ndigbo. Dike Robert na Korofa biko na ọ dị easy. Ife na-akọwara anyị n'Igbo ka wee ihe ọnwụ wee ruo echi. Ịghọtago? Anyị na-asụ n'ụda arụrị nne even though na ihe ha mere. We have with Sylvia management because of the love of our father. We are here on the history. I went as soon as dialogue, but the vice chairman, the state chairman, and the local government chairman of Ohaneze Ndigbo. I said no dialogue. Chukwukozionu. Only if I can go mananya the vice. I can ask you go Ohaneze Ndigbo after the city. We might say, "Kemana udede." How go Igbo kade? Who got the line? Oh, people can't go the line. But I mean, when you go to see them, because mother one matter, I went to America. In America, because I will not hear in America. Chineke, where do you go like they go? When I hear you don't quarantine Kakadalo, it's not easy. All the way from America. The America, I'm going to Sobro. I'm going to reach America also. America can prove on one day to each ndị no PAP ka na-ekwu asị Chineke ya kwuo na omenaha Jizọs maka na ọ dịghị isi. The President General ekwusigo agwa ndị mmadụ na ịga echiọmanụ na-adụ na very simple. And the vice chairman nọ ya vice chairman nke ị na-eti aka na bụcha onye ma ego iti aka na maka ama m na Ohaneze Ndigbo ya ebacha ebe a mụ gwara onwe m ego moto tiri ego dịkwakwa dapụrụ n'ala ama m na oke ha si na-enyere gị ego iyi enye m na ihe vice chairman kwuru ive okwu ọ sị na ọ dị ka maka ama na anọ na Ohaneze Ndigbo esi n'ebe a eme transfer ugoro 50,000 n'ego anyị ncha. I will remember Ohaneze Ndigbo Lagos branch. I'm a poor little I will continue to Owiva Yakoba. Owiva Yakoba. Every single Super treasure. She's serious. Because everyone I know about them money. It's only no one. No one you are my
onwe ife eji agwa eme agwa na-agụ gị anya ka gị mara agwa rie enwetara ka nwee penta ọwụ iri ije n'ụlọ nsens a na-adịghị o nwere agwa agwa ije eme gịnị ndị Amerịka ghọtara ihe na-ekwu ịchọrọ ịlụ nwaanyị na nwaanyị mara mma Chineke nye nwunye gị anya onye gị ego wọsụ onye nwere nwa onye Amerịka na onye ejere obodo oyibo nwunye mara mma watch ya daddy watch ya goes for no watch anya na money watch ya mmadụ na-abụ azụ 20 years time ife ha wụ ọnụ n'okwu ọwụli dị process ụdị a nebọ nnọrọ isi wọnsa dị na-enye nwunye anya ọdụ ka ọ na-ebe akwa agụta nwanne ezi ya arọ m jiri nwunye ya ibe ọsị mma na ọkwọ ka iri ya dị and onye na-eri nọrize na ebe ha akwụkwọ nke izu ọzọ dị mma akwụkwọ nke ịba chimpanzi ife mara ife na-eme na anụmanụ niile ezu obi onye ihe na-anụ mmadụ ekwutufu nwaanyị Chineke le nwunye gị anya onye ga-ego a na-eji ụkwụ eje Amerịka ihe eji eje Amerịka m flight all millions ị na-anụ nọnsens o nwere agba n'elu mkpọrọ ọgwụ iko dị ịpịa agwa nwunye mfu n'ọrụ n'ụkwụ anyị ka mmadụ eziokwu o nwere ihe eji ama na mmadụ zụrụ ezigbo nwaanyị na-agba dị na 4 3 times before tie onye weta aka 12:30 ezigbo nwaanyị akpọ dị na food si ada dị ihe n'isi m ka ọ garị ọsịa si mụ nke ọtụọ ọrụ nke bụ 2:30 to 3 ọsịa mmiri ọkụ ma mmiri ọsịa mmiri ọkụ ọkụ ọtụọ wesi ala skọt ezigbo nwaanyị na-akpọ dị onye weta aka 6:30 nke mgbede ọtụtụ ụkọrọ kpọ dị dadị ada nsọ na ya batara maka na gosuro ya ka nkụ n'ụzọ chọọ bịa palado nso na ha fụkọ ọtụtụ ọfedị ka njụrụ oyi jee mụọ enwe chọọ họteelụ wee si ihe na-arụ ọrụ na kpọ di ya play safe I love you dadị ọhụrụ ka o si ebe wọchị ya na ya mana ịgwa ahụ anụta ọtụ nwaanyị anyị etiri ya egwu ọ ndị gịnị dị ya ọrụ ukwu grammar school chọrọ ka ya ka tiere ha egwu biko anyị ka ndị ọrụ ukwu grammar school chọrọ ka itiere ha egwu ihe eti egwu ihe ewepụta tempo ha maka ugwu ha ihe ahụ ndị gbagọtara na age ịmara ihe etiri na egwu ndị baby boys anyị etiri na egwu ndị old man biko site ndị ọrụ ukwu egwu biko anyị ka ihe ewetukwara ha maka na umeji amụ nwa dị ọzọ ọgbakọtara ọ dị egwu ihe agbara n'ụzọ ehika so let's have you the greater Ekosomolo. Let's have you for 2 minutes a court no money ke wo record ke wo okay and because I can have Ogugu Grammar School that is the konye ya ma akwụkwọ na ejide chief idi konye ya ma akwụkwọ na ejide idi konye ya na enyo ncha ịmana ndị apere precise ya iwe anyị na-enyo adịghị ọnabara Okechukwu nọmba 4 na idebeghị ga ị na-emezi ya eche na egwure ihe akụ a na-eti ihe na-ewepụgo ozugbo with immediate accord and ịwọcha ndị ọrụ ukwu ha nọ in one form o gosiri n'ụlọ ka nọ in union kemgbe 1979 is not easy. It's not easy at all. Since 1979. Oh yes, not easy. It's not easy. I want to say that Kembo 2012. I got sana. All of bless of you. The greater Ekosomolo. Itiela you. I will never quite kind of. Thank you. Let's go back.
Obi
Thank you.
Thank you very much, the great Aya also. That was a wonderful war. I know the oracle. I tell you to Nikia, the Katamano.
No, you can. Yes, I'm a man. Kenny, come. The most ever and every hour I'm a place of a man from one. I'm a wondering when I not go last week. Or it's one year when I had been also. People don't come yesterday. Who will come today? No. We're going to wind this around. I like yeah, natural law. I never could that's it. Well, I'm going to go into the water. I don't know why I don't know. But I said, you know why it does. You won't also. All you can get my young brother, I need to one. That was about from one. So don't have been consumed. You see, that's the type of that. One for them, you want the type of league, you want the type of Zoom. Thank you, sir. Imana, auto category, even all the rest of the other, they make confusion. I won't get any one on four. On the other go forever. I don't use one cable or meeting. If you don't have last forever. I get another direction change its constant. You know what the one will be over and not to go from my seats or never die. It was secondary school and not to never die. Tell where I get a secondary school after 3 years of one kids in one cable. You know, there is a Tina Sadizia. How can I? On the matter of the league, you love when one. All I do is you know money. When I'm a judge, you know, see, they want money. When I say, over 1 lawyer, the woman 98 years, I said, and they want money. You see why? I said, and why he did. Okay, we say the wine. I mean, we wine and we see. If you long to live, long to sleep, long to chat, long to watch, and I want to be loved. Manuka, they say I know one man, one wife. I know when you can get a teacher. I go wine does a good video, but I will go to another boy. I'll be able to go into a I want to say no, yeah. I will see a kidney over there or to work in the water. And even we are one of one particular one, you look like the wood of a look at the human one, you must say no. My ear is with the grass, you made a mistake. But if I take you no one on your original. But if I die, you why don't let I ever I see up on a time they go see a man or would go to 4. Don't know. CBC, help us one in look. Macacam is a woman who can run 80% of what is look. Macacam, do the difference when you want to go over the wine or Yama talk for I'll go somebody agony. Who will look at on agony? Agony, how agony will look at. It is a
Thank God. Agọni hu na nwoke nọ nwoke osu wee nọ yi ịmara ko nwanne onwere ihe o kwesịrị ime mana ebe o kwesịrị ime adịchaghị mma ịmara ko ọsọba nkọnkọ amami ihe ndị keketa ụmụ nwaanyị amami ihe meziri ọhụrụ ọbịa kwesịrị ise nnọọ ọwọ nwara ụwa ofu nwoke ofu nwaanyị adọọkị mgbe eme ọwọ nwara ụwa nwaanyị ka ụmụ nwoke ji wee na-anwụ n'ike na-amafu nwoke ọgwa biri 45 years kọnsoso that won't go up with 48 years, also what's your name? Eva Africa goes in approval of second wife, third wife, fourth wife. Never, you can be my wife. Anything actually, Mama can tell me if Mama doesn't believe. Mama doesn't believe. Mama is fine believe. Mama Mama should go believe. Mana ga kwa kiwu ke no ya ka be ya no wine na bo no so so wine na bo ni ngwa ana bo to alu nguru mana ki ga ike especially we go na no be hille especially when no be hille ne ka ni we hi bo no de da ni di gudi aka o na ni di one one half elehi na so ọgbọ tí ìgbà náà kà á náà zọ ìyẹn ní sàbọ. Ìsì ìyẹn ọwọ́ kẹta. Àdìgbàgbọ́ náà ṣe òkú kẹ́mbẹ́ ẹ̀ ti rí èmi yẹn. Dáàdì na táìmù sí kọ́ wọ́n ẹ̀dẹ̀kọ̀ ọ̀gá fẹ̀yẹ́ náà kẹ́kẹ́ yẹn ló ń sí pẹ́. Malagodi na how manage. And let me tell you, he was a number one man, one wife. Only no more can wait 67 years, 70, 71. Wow, we have to say that. When you need and if I don't ask you, you don't want mentality. Papa and I pull wow. Papa and I pull school fees. Papa and I going up. Who was it? You know, my name would take with a video with a zip. Who wants to the matter? I still got it. Papa, in the grave. Papa, I am what you know, Papa, they would take. Why I tried to see no in a village. What's a brother? You know who was in our way is from Lagos. You said their taxi. I don't know the take it in Lagos. When they said they are hot, Europa, Maya in a like I said, they are in here. Oh, Yamu, oh, yeah, they won't care. Manabia, in more wine after 70 years in Warsaw. When I you wake up, was a story. If you don't keep us here, no good. Watch your walk over now 100 years. Oh, no wine, I've won out 1 year. I hear you no good. Oh, no, me, and I forget that. What we are here. Because you make a man. Sile kema ene kema neri ndora trap ayekene no hinne okay ayekene no hinne okay sir all right ladies and gentlemen I check I never munye zudo kopota no bomo anana makana dike ezulo zuwebu anya na ebe akwa anyị na-enye Chineke ekele makana na adị ibiri ndụ ọfụma enjoy. So I took a the wife of Ezudo ka ọ pụta na ọgbọ bịa gụọ banana makana ọ dịrị isi mmadụ ịnọ ha many years wee chịkọta mana ezi onye nwetara mmadụ dịka Ezudo efu na ọhụụ maka biko nwunye Ezudo porque muy asilo. Muy asilo.
Hello, sir. Hello, sir. Good afternoon, sir. Sir? Yes, sir. Yes, sir.
Onye yiri ebube kpakpando n'ọzọ obodo Dogun America kpakpando asụkwọ nka fonu gị ọ na ụmụ paụch ama ka ndị obodo ego si eti fonu unu na-enwe paụch onye gosi n'isi esi lọta ịmana anyị onwe ihe anyị na-eti na fonu anyị wọda anyị ebe akwa nye anyị ga ya je dozie kpakpando ana m agwa ndị mmadụ opi mmadụ na-eyi white ogbenye ahụ eyi white wofu yi ofu nsọ kedu ka ogbenye si eyi ya otu iji iri epụta bụ ụtụtara kiri na-abịa na ya pọma na ya emenwu ya ọbụna kelere m aga ekwu bụ the incoming traditional ruler Igwe of Aniopa ọbara ide mmiri na ndị obi be anyị ile obi ide mmiri na ele ọba ide mmiri. That is the great successor of Igwe Okpoko na Aniopa. Oh, Narochie. And also the member of Oraka, Aniepungu. I didn't know you are not so about you. I'll put out a look at you for real. As a moment for I can't put you. I don't know now. Honestly, my boss, they go now. Daddy. Which is so, and they put me. I said, I don't know. We ate you when I can't give you to Jesus. Done.
Akode. Because you don't come and do Thank you. I people can man. Just number 2 of them. I can agree with them. Are they gonna have one near? Yeah. Yes. Along here. Daddy and mommy. I have a reason I am here. No, let me give my beats. What is my charger? No, my beats, please. Take my charger because my phone. No, we need now. This one on the plane. This one we can take. No, the man knows that. No, who they talk to you this now? Yeah, this one we can take. All right, that's a cardinal. Oh, open the cardinal. Open on me, bro. Yeah, no. Yes. Say the studio. I ain't gonna go, Chief, as we do. Hi, Chief. Okay, look here. I can have fun, man. Okay. Daddy, There we go. Back, cause of that. okay. There we go. No, Daddy, your best now. I don't want to kind of do that. Okay. I don't want to kind of do that. Mama is gonna keep me. My mother, is in the other Mama, near me. You know, when you be a bishop and I get below the job. And I'm Kadam. A very good idea. Okay, smart. With the outside country. Better. If I don't get time. I do my own show. My man. How about the last time in America? You do a Venice. You will be able to now back the pilot. What are you doing? Play this or something not to work. No one is capital of food. You got a capital of food when you go flight where you see. Send a car come what? This DJ is made wives leave their husbands. This DJ has been around the hottest clubs and had some of the hottest mixtapes out. God, 3 years ago. Get your dancing legs ready. This DJ is gonna make you famous. DJ Kentucky is now in the mix. Make it go when you go to come, it's my day. Me and you, the chilling in my room, we got to do some talk, and it's my day. Maybe we could do this with the midnight. Because I want you, because I want you. And I didn't see you. You know, feeling as a kid, Ogun kan na mokita moka. Okay, today we come for my sister last. It was to play for my sister that play God. Because they look at some person happening. I am a Jebon. But today we are here because of the great man in the building, the great character.
superstar DJ ndị a na-ebe ahụ ndị ọra ndị ahụ ndị fụrụ onwe ha ikpe azụ 45 years ago and itiri ihu dị egwu a mgbe a na-achịchiri ya eju ma ndị ọkpa ha ya eme sistem ma ndị ukwu ha ya eme isi anyị agbọrọ ha old school the great oracle anyị agbọrọ ndị old school ji wee bido mgbe ha ka ọ ka ọ na-eme wọchị lọkịrị mere Omazi Cheleno. How many of 50 years here got to go? Thank God that makes 51 again. Like I can understand the music. I told her now, sit down that car. 45 years ago. Look, you do that. Oh. I don't matter if you have not put us a weekend. They look at me, see. You love me, stop your community content here. Yes, you do. Yes, you do. We're not on it. If you look at your work, I get teachers here. I don't know how. Oh, okay, I don't know what. Abando. Oh, we don't know for 2 days. The woman has been lucky to make you put that on one. Oh, we don't 2 days. The woman had to put that on one. Just imagine. If I'm a boy, if I'm a I come to us. Let's go now. Yeah. I love you. I feel like crying. Oh, lucky. All that I record is about you fucking. Ọ̀bẹ̀kọ̀ ọ̀pọ̀ ifọ̀ ọ̀hún ní ẹ̀fẹ́. Kíkà gbèsè mi ní ẹ̀fẹ́ gbèsè mi lọ yẹ. Gbèsè mi lọ Puerto Rico. Ní Puerto Rico. Ṣé àbùbá? Ọ̀hún. Ifọ̀ ọ̀hún mẹ́rin. Àlẹ́ kùtù. Wọ́n ní mọ́dà àbúrò yẹ káká. Sir. Oh, okay, we'll get that. But you back, how many is wrong? Lala. I want my job, I'm going to die if you don't go. Where did you?
one after the other. DJ Bọ́lá nínú kọ̀ọ̀pọ̀sá, ìgò tó ń dọ̀gbọ̀rọ̀ fún. Ha na-alụ m anya. Ọzụzọ bịara. Kpakpando oge a na-agwa gị na Johannesburg nya ịma na ebule taxi na-abụ ụmụrụ shọpụ a na-asara a na-ede 56 n'ebe ebe a ya wee ebe ihe na South eburugoro jebe ebe a ya wee nọchazi igwe jebe hotel ebe a ka anyị nọ rekọdụ egwu mụ na Lokibido one on one ọmụmụ wee bịa wee mee ekwesịrị ị na ebe a ewepụ ọnwụ should I be here? Ezudo ifeọnwụ mere m ka m na-akọrọ ha maka Lokibido ebe na-etokọrọ egwu after 2 days ọnwụọ 2 days egwu ya eji wee pụta wee nwụọ biko n'ije biko kpọrọ anyị egwu ndị ọgbara ofu okwu ọgịda a na-eguzi ọ dịgo ka ọ ya adị mgbenụ Even a star horse, more work for the appearance of the conference. But I never done a man is really. Akalugu, even here in a family, to see an ego, ever can eat in a problem and keep as well. Akalugu, I will come. The moment I will. Because in a moment and I bet you. Feel free, make yourself comfortable. I got a leave off, I got a leave cake, I can look at you one on. Yeah, no, the one I was a guitar. I wouldn't give up on nonsense. I get you my friend now. We're living down, but I go talk myself. Hey! Go. I don't know what's happening with you, wherever. Come on! We are here today because of this video. To celebrate and say thank God for the compassion of our loving Father. DJ Mugeno was so cool. About in America, about the open passport in case we run our rules in America. We run our rules in America. Yeah, before women is a little switching back. Over here, my chief. Come on,
Alepuku. Ife. Ife kibo. Ife kibo. Ayi, c'est pas autre. Before we went to Lagos, he made 240 million. When I can go to Lagos, instead of 240, we pay 480 million. They will get double chamber in Lagos on the hills. I can look at it, even if I can also. Permit me to recognize the presence of Mercy Chukuma. Abale Suku, that is the national youth. I should know. Liga on SND worldwide, youth wing. Abale Suku, I should welcome. Permit me to recognize the presence of Super High Chief Okorie Okechukwu. Super High Chief Okorie Okechukwu, National Treasurer of SND Youth Week worldwide. You are highly recognized, sir. Anyway, you recognize, I should know. No, yes, you know. And your people, you went there now, you can sign on the month, you can keep it. What do you got? Do you got even I tried there, you got there, and you got there, and you got there, and you got there. That's what I'm going to say that on SND worldwide, youth week. I recognize you. There is a person to go back on this. Madiana.
Thank you.
was the liberator ya consumed. Okay, I can tell you what's on the level of liberator motion na kamili no so. Oya jide move. The okay, come from last year or just come this year. Mary no so is one mother. Okay, you be your time. Milisi mwenye nando si awona wonye atutu wonye mbobia many house celebration of life kaibia igata ko biko iri ti mani ti eri no ri nsusu epa afu mo mmadụ na ahụ ha dey with the small stout Owena man, you love John Locke, over pastor. He's so well pastor, the man. Pastor, I don't know what I'm seeing. What would you see? The only thing I'm mad and I will be in the Bia soon. I be a winner in St. James South. In Louisiana, but in my name. I don't go here one man which I will be an Amutan Apollo. Two moon upon an Apollo, Jenu Chama, put an Apollo, make a moon, I can say a mommy, a mamma will get in a bit room. Ijering mamma will in Chama, when you hear when you see on Yara, I want to demand the dog freezer, Chama, but will mamma in you. I'm not kissing a Asoli Allah agalanya. In Nigeria, away with alcohol, very alcohol. Alcohol is very money. And then I want them money. Although I ain't there, almost I want to do 2 times. No more than here. I want to but watch your big man, they go see me. But us in your mic, when you walk, what kind of in 20 years, or when you will do it today. Almost I want to 2 times, then will issue will begin. Now, one big man, now more poor man. Here's a one big man who did over only another some something into a body about big man. But I want one poor man. Here's a one more poor man. One a katana and maybe what happened as well in our size. But in the name of here, all the kind of the boy 4 years. My man in the way, the bush of go away, you are big man. Eat me now, Junior, eat, the boy are true. My dear, I 2 days to what to work, in a house water. I pick my pocket, Camania, you Junior, you don't hear. I am going to tell you, Ophonia Totalo, Ketchup, you that is why you what's your man at all? Ophonia take a church, you. I'm not going to big man, go again. Into me now, here they will forget go. Junior Magata, iti, Magata, here. The boy you report there, yeah. What be a crew that the tea on what over a quacker? Hey, Junior has eaten. I want my poor man. When I couldn't go in Mugara. Okay, to my mother, Mark, tea in le pépère, oui, si tu es là, voilà ma cause, on vous donne, il y a dit à nous un tout, on les a dit, aucun sert. There is a level of the great aucun in the building. Aucun sert, I say it now. Daddy, Ogabale. Ibo
ọkwa ebe ya ọgbọdọ na-enye gị nri ma ịfọdụ amaghị na palọ chụọ ma mmadụ n'ime elu ọnụ okwu eri nri ma mmadụ ewe nwa ahụ wesi ya ma fọdụ abata na alụ mesi ma fọdụ abụ ime aka ị pụọrọ n'ụzọ iso na ọka epet ya fọ wia ma fọdụ afọdụ wuche ha ọ narụ ma mmadụ aka ma otu ikwu onye nnu ma ikwu onye mmiri ka ọnụ ebe anyị na-ebe akwa ọ na-aka ọnụ ya ị na-ebe akwa ihe ọzọ ya nụ na ntụli sikọnta ịta akwete nke golu imego ọnụ wizi immediately my father to leave the alcohol all those were okuru akamoti n'ọnụ bichie yi imi voice me to every spirit of poverty Holy Ghost all poverty remember us in a very john gani one for where ẹ̀rẹ́ tó bá yọ sí ká ní wà ní wọn ẹ̀jọ̀ wí yẹ kọ́ ní yúùsù kọ́ ní wà ní wí fẹ́ kí wọ́n kàyẹ yúùsù oge mgbàlù mọ́tò náà bí ọ̀sọ̀ bọ̀rọ̀ ọmọ rẹ̀ tún yí tí ọtí náà ní ibu a na-eme ajụ mẹ́ ènìyàn yẹn na-abẹ́ ọ̀sí ẹ̀fẹ́ kàtí olú bẹ́ẹ̀ tó àyè yìí ó ti nà agbára ẹ̀dá 18 years you are poor big man náà náà wà bẹ́ẹ̀ tó 18 years no matter the originality mmiri na-eme ọgwụ agba ọchịpụ ọgwụ agba ọchịpụ na ọkwụ a nwere ịbịa na-achaba m anya bigman a na-eche iyi chịpụ rehi na-eyiri ugboro na-abụ iwu onye ara dadị ụgwọ n'ihe nyere gị wọ́ọ̀tì àná ọ̀hún ní inú tẹ́símọ́ wáì wọ́n wọ̀ ní ihe eji àwọn ezigbo wáì na-agbọ́ die na fon 3 times before tie onye weta aka 2000 nke ehihie ezigbo nwaanyị atụtụrụ kọọlụ bụrụ akpọ die na fon nwoke bụ ike kọọ ọsị ya ga-adị ịbata n'abalị ọsọgbọ ka ọ gara di ya si esogbo ọkọọkụ second call na-abịa 4:30 to 5 ezigbo nwaanyị atụtụrụ kọọlụ kpọọ die emiri ya ji ya ga-adị ịbata n'abalị a ya wu mmiri ọkụ ka mmiri oyi di ya si ya mmiri ọkụ ọkọọkụ wọ́ọ̀tì alaskọ̀ọ́ lẹ́tí wọ́n ní àbọ̀dé ó ní ìwòta aka 9:30 to 10 especially ní Demi na Lagos ọ̀tọ̀tọ̀rọ̀ fóònù kó bá dap ìjókòó rẹ̀ bí ló túbọ̀ àfọ̀ mọ́ ìgbò ojì ọ̀ nà máa nù họ onye ka mma anọ daadi ama m na ị nọ n'ụzọ hold up Lagos ebe ị na-agba mbọ ka ọ dị mma daadi ka mụ maazị anyị anara fóònù ụzọ ọgwụ mma daadi chọọ ezigbo họteelụ nọ n'Apụ Junction nke na-afọ mọtò sọfẹniki mmụọ gbago n'elu otu esi ihe na-arụ ọrụ jee dị na mkpụrụla play safe I love you ọdọkwụ dake mmiri mana ịnwe ahụ anụ ọjọọ nwaanyị ebe ihe na-enyi nwaanyị na-akụ asị ọtụtụ fonu ebe 10:30 to 11 na-ada nọmba dị o nwere ike netwọk a na-enyechara obere nsogbu ebe a netwọk na-enye nsogbu ọ na-agụ dị eyi anụ ọhịa ọ chọrọ ịrụ ọrụ a na onye ebe netwọk adịghị onye mgbe ebe ọ nọ enye nwaanyị akpọtara ya nketi gị ka ị na-agba ọsị ọma na ị nwere efe ana m agba ụmụ nwoke a na-anọ ofu ebe onye na nwaanyị ya nọ nwoke nọkwa na-agba mbọ immediately before nwoke ghara ibi nwoke pik ga hello baby ọsịa bụ nwa gị ọnụ ọsịa olee ebe ị nọ di ya sịa iwu onye ara nkechi anọ n'ime ahịa ọsịa zụọ ọhịa zụọ ozugbo onwe oge ị bịara ịnụ m achọrọ m achụ iwere ọgwụ wee wee nụ ọkwa efuru nwoke a na-eme ka ogologo mgbe ife ọzara every spirit of bad wife Holy Ghost nwaanyị ọbụla n'oyi ịnụ ọna gị ka chọrọ ịnụ anụ and you are sitting on your man nwaanyị ọbụla n'oyi a isi Jenụwarị ịgwa na ire again di gị ejide gị enyi nwoke ya ejide gị chiasi ya ejide gị n'aha Jizọs mana ọ na-ewu nwoke n'ihi na oyi a ị na-agwa na ilo ewu anya ma ihe anyị na-eme if you are here, you're a man. You are sitting on your wife. You are sitting on your fiancé. If one is a total wife, he said, "We are friend and phone. Can we just get him one? Upper wife, he said, "Friend, she boy tell her upper man woman." If you also, he said, "We are friend, okay, mechanic upper wife." Ètò tó sọ ìṣe fúgẹ́rì ẹ̀fẹ́ ifeanyi electrician ọkọ̀ wáyé kàmúnyẹ̀rì àyíkúndé ewu ní ẹ̀ma ká ní mẹ́nu
When I say after today, 10th January, no governor no one here, no catching one again. Chineke putting in Jesus. I'll console opportunity when the time matter. Now Solomon no 700 wives. Man of God, I hear you, sir. I'm telling you. When 300, next city 700. Everyone on next city. Over one queen of Bathsheba, the queen of Egypt. Where's it from Egypt? Where of the Solomon? Where's the Solomon? I'm the remaining in chapter. 1001. But at the end of the day, Solomon was the wisest king on the earth. Even at the book of Kings, 2 Kings, even Pastor 6, also that they need. Look at an balcony. All the Ijebaya Kaya for balcony. When the radio, when the Pibanya, when for one more than our Saho, or we need to deal water. David, when I was Onyan Anuanya, a Western Onyan Anuanya, when we say David Western after 1 year, when you know Onyan Anuanya, she wake up on 1 year. After that, I'll pass away that the thing a man after God's own heart. If you are here and you're not cheating on your wife, you are making a mistake. Cheating on your wife makes you man enough. I can do make an account now. Go to make it. I'm wife. That's not to tell you. If you're not sitting here, some women here, they want you to sit. They need a seat. Even I sit in the company and they pick him up. The first time I can sit, Robert, I give you 2 million. After 2 weeks, I can't tell this shit. When you're in the higher, you don't go sit again. Oh, my love, oh. Odinda, all of that is to move for very hard. So if you're a man, let me tell you, if you cannot accomplish what is in the Bible, you are not doing anything. Even as someone else also someone on a woman, why should walk in a sheet, call out about the way I am, and went one is your avatar. Konya wifanya, konya mukati, why you need it? But you know, make more than one and a woman of food. More than one and a person and your wife will not believe you. But I want to see you if I want you to value. And it is to go married to one, you know. Oh, whom why we walk, I walk up a code, I want to help good use. And the one thing about whom why getting, one thing about whom getting, why to 20 pounds. Here for why now, on Diana, we don't matter any one can buy me, hard to very intelligent. We are 1 year, opportunity to tell us that one or more wine. What can I afford? We are a pick a call with them. So that in that boy or one. And the go on work do to know what I went to say a court to or court to only a go. My neighbor what am I if you are when you were born in big car also relevant how are you? Do to know what you yes in a fact is that baby where are you? Oh, I'm missing you. So baby, when I was in again, when you get to the man on wall,
gee ntị ka esi aza kọl ọ na nwunye gị mụ na nwunye gị nọ nwoke nwaanyị kpọọ gị na fon pike dị kọl bido mba hello ka ife anyị otoro gbagbuo ogu so otu mmadụ onwe gị mechara ihe niile a ka ị kara obi jekwa mekanik ya tiri ime ego eji arụ moto ya igwe m kwụrụ ụgwụ na ebe niile ebe anyị na-aba mbọ nwunye gị na-asọ gị kamda nkiri nke ọtọ fon ọsụtụ ego isi bụ ka ife anyị mere ihe niile jere akwa mekanik ya tiri ime ego na taya m chọrọ ije nwunye na-asụ gbebi ka isi anyị n'uki moto ọba na rugide uki moto isi anyị chọrọ ije kpọchi ife anyị wuru ki moto bịa ị na-ahọta ya Daddy, I can also continue, but okay, let me tell you, you need to live a long life. Of a man can never stand without a woman. He can never stand. Men are what? Men are babies. They need to remember, when you are very wicked. Mana ya na yo Chineke agwa nke achiga na akwụkwọ ochie oge nwoke na-arụ nwaanyị fọ ka ihe a na-eme n'ala Igbo ka ọ gbatuo iwe ọcha kịta nke kacha esi na marriage ọ married men a na-esi dị ncha ị mara iwuru nwoke oge gboo oge a na-anụ nwaanyị nwebie ịnụ nwaanyị toro ogologo ịnụọ nke dị mkpụmkpụ ịnụọ nke buru ibu ịnụọ nke tara ahụ ịnụọ nke dị ọcha ịnụọ nke dị ojii eleghị ị na-esi biri everything nọ bego and ana m alaike ụmụ nwaanyị dị slim ịnwe anwa kpọrọ nwaanyị dị slim na mkpụ ụra n'abalị olu n'abalị nepa wụọ ọkụ ịdịghị ịgbakasị ahụ iji nwaanyị echekọta kọtịrị gị obere ejiri ya ka obere ikuku a na-abata onye zuru ụlọ na-abụ ụlọ egwuregwu mana ịnwe ahụ agbaburu nteta uru sampara ihe na-ebe ebere ụka ibu ụzọ na mgbuo maka ọgwụ ahụ abụghị ụzọ na mgbe ịba na bizie ịtọrọ igbu mosquito na ha ada o nwere ụdọla ha ga na-agwọ na-enwu n'iwe olu n'abalị ọ na-eweta gị taa atụ ibe ọjọọ ịnwazi anwazi ka ịkpọta na obi ga ife ọma ife ibilitekwa ụmụaja ka kwado ha akwụkwọ uche nji ego a inwere ọkụ ma ọ bụ ego dị slim mana anọ m na ndị adị slim a na-enwe aja obi ndị buru ibu na-enwe obi ọma ịmara ihe niile a na-ezu oke ọ dị ebe ọ megide ọ dị ebe a ịchọ nwaanyị bụ slim ọ na-eme gị anya ebere ga na-emere isi abiri oh I love you ọ na-emere gị ebere mana ndị adụ chekeche na-aza bebi I love you na-ere ọma nsogbu ya ole anya ahụ bịara ihe nka o ji ego ọkwụ iberi akwụghị ego a na-ekwu ụkwụlọ oji ego ka yoba ndị Brazil ahịa anụ onye na-ekwu ya ọ na-achọ ụmụ nkiri nwere ajọ obi ha ka papi ego tọkwa ofe oge ọnụụgwọ ọnọdụ 20 naira ọ na-achọ ka gụnwa gụọ ojii nke nọ 18 million onye na-eburu emu nwoke izi chụrụ nwaanyị ga-ebu ụzọ ya na nwaanyị nọchi onye ya ego aka nna chọ dị mmadụ wee ruo taa ọnya tiri ya n'ọnwa gwara nwaanyị sọrọ ife niile ego ego n'iwu eji wepụta obi anyị ya na-aga n'ihu n'aha Jizọs ya dị ụgwọ ihe na-aṅụ chọkọ nkwụ erughị biko ka ndị na-asa abụ ebe a si weta mmanya ebe a ọstatụ ka ị na-aṅụ ịma na ije na tebụl ọbụla a na-aṅụ small stat were na uche gọdị ihe m na-ekwu ụmụazị n'ebe a tebụl ọbụla a na-aṅụ biya ihe ọbụla wụtiri mkpọtụ a na-akpọ ezigbo nkata ihe na-anụ na ife anyị na anya m aha abata na ụlọ m aha akpọ na blọk ezigbo nkata mana nwa nwa ji ebe a na-aṅụ small stat ebe a sọ aja ahụ ka a na-amụ ụmụazị na ebe a were na uche gọdị ihe m na-ekwu ọ na ọgbachara ọsọ anyị na-ada gị dị egwu n'enugwu ede lụọ nwaanyị mara mma anụ si na nonsens ọwụ irite nụọ ikpekwe ụdị a nebọ ndụ ilekọta nwunye anya from one side ọ dịka ọ na-ebe akwa anyị na nwanne esi arụ dị tụrụ nwunye gị ibe ọsị mgba na ọka iri edi adị ka ngwaru ọnwụ na ọka anyị kọmpere bụ ụmụ nwaanyị anụrụ anụ according to banks ọ na-enwe anwụ anụta nwaanyị toro ogologo ọ ha nwa wụ Skybank enwe ahụ anụta nwaanyị nwere ego ọ na-atụta ego n'aka bifo ga anụ ya ọ ndị awụ GT Bank
enwe anwa no nwaanyị na-abụ nke mbụ First Bank nke bụ Union Bank enwe anwa no nwaanyị ọwụ na papa eji ego before ga nwe onda wu onye na-akọ ya bọ̀wọ́ ha yìí dẹ̀. Àwọn ni wọ́n wá àwọn náà pẹ̀pẹ́ èjì ego before Ghana under FCMB. Ìwọ̀n àwọn àná wáyé àwọn náà wúnyẹ̀ nínú àwọn ètùmọ̀ under Access Bank. Ìwọ̀n àwọn ẹnu wáyé àwọn náà wúnyẹ̀ nínú èkúté okòókù under Eco Bank. Ìwọ̀n àwọn àná wáyé àwọn náà wúnyẹ̀ nínú àwọn nílò under Intercontinental Bank. Ìwọ̀n àwọn àná wáyé àwọn náà wúnyẹ̀ yìí wàlú ezigbo nwa dịka nwunye ya ka ọsọ bụrụ ọnda Zenith Bank. Ìwọ̀n àwọn àná wáyé àwọn náà wúnyẹ̀ yìí na papia oge ịbịa kpọrọ ya na ndị obodo tụrụ ya eji wee bịa nụrụ nwaanyị ọnda ka a na-akpọ Community Bank. Ìwọ̀n àwọn àná wáyé àwọn na nwunye ya jọrọ njọ wee karịa uwe ezu oke nwanne ihe mere ihe nọrọ nwa achọ nye ego ebiri wee. That is the level of actually for Christopher Okeke the great ụdakpu enyi na ọsọpụrụ ọgaranya jiri wee tie ebube ka onye ya ka ege na ha ụdakpu enyi ya nweta dị mma niile ihe eji ego Jizọs ọgwa bụki na elu mmiri na ọsọpụrụ ọ na-ebe ada efere gị aka ụdani na-akpụ enyi agwa m ndị mmadụ fọrọ si na mpama nwụọ na si ya na-asị maka na ibe papa m mere na ọsọ obodo ka na-eto ude my father ọnya kụziri ụda akpụ enyi onye ka pụta my father ụdani na-akpụ enyi na ọsọ obodo anyị sị gị nnọọ ana m agwa ndị mmadụ ọwụ obodo ọbụla anya akpụ ụda akpụ enyi na ka ego dị akpa ya na-eti n'apụ ọwụ onye ọbụla apịa ka ego dị ụfọdụ ụfọdụ usoro ji arụ jeneretọ na sieba jenese ụdakwenye nwere anyị echiwe na agbagota na mgbago aka m na-eche ọsụkụmali ka ụdakpu enyi ka nwachi na amalachi the Archbishop of Anambra Diocese mana ụdakpu enyi ka ọ ya amawakorori ga atọ ya ụdakpu enyi ha dịbọ kamsa onye anyị dị ebube ụdakpu enyi I said no. Biko irie àwọn ní ìdá ẹ̀bà múnyẹ̀ ní ìdá kọ̀ntrol ní ìfúró nàbá táì mẹ́ sọ náà. Àwọn ní ìdá ẹ̀bà múnyẹ̀ ní ìdá kọ̀ntrol ní ìfúró kéé náà. Kọ́ra ní wí nàgídé yẹ olú náà bẹ̀rẹ̀ ìjẹ́kú dá ní ẹ̀dá suya tó ní suya 1,000. Ẹ̀bùtọ̀ ọ̀hún ní ẹ̀mí ṣe náà gé ìfúró nàdá náà pọ̀ mọ́ mi ìdó mi pẹ́rẹ́ mọ́ sọ̀ tó ọgbà bá yẹ ká tìrì ẹ̀bù kà ń jẹ. Obìnrin wọn ìwé òbí sí náà wíjẹ dáadé tọ́ àwọn àwọn ọmọ yẹn náà kọ̀ntọ́rọ̀ ológun onye fídíò ilé ìṣẹ̀gbẹ́ ìwé ìṣẹ̀gbẹ́ adíyá ó wọ́n wọ́n tẹ̀lé jẹ́ last week onye fídíò sẹ́kàtà fídíò mamere gogo tó o sì yàrá n'olu ọgbanyọ ha agbanyọ jẹ́ nínú mamere n'odi a fídíò na-ese ihe ọzọ bọ̀sù nwere eze ka m bịara ka m nwere balance anabata hei ka ka na-eti egwu hei ụdakpu onye abata hei dekwa mmiri na-efe ego anabata ihe nwere dị ka agwọ pụta so ụmụazị pụọ so onye ndị na-ese ya mamere goma ịgbanyụ ha n'ihi ha ịgbanyụ ya agbanyụ na my brother iri ya n'ụwa watch ya love ka m gwa gị eziokwu nwa ahụ anụtụ ụdị nwaanyị ụtụtụ ọbụla onye ọma mmiri enweghị ya tii na friza na-aṅụ ya 3 times a day dị ka nwaanyị na-adị adị otu ọ na-agụ na ọkwụsọ na ya ekwu na ya emebi ụwa anyị na-aba for what ndị mmadụ na-asị m ka ịbata na makwe ha anụ nwaanyị si ya na nwaanyị ọbụla mma na iyi ebu m ụzọ mmadụ bụ nwaanyị ọbụla mma na iyi ebu m ụzọ ọnwụ mbịa nwoche nwaanyị na ịnụ nwaanyị na-emekasị na mmụọ n'egi anyị onye ka nka bụ ụmụ okorobịa isefu ego iyi na-esefuru ego ga-ekweghị ezu ka ebutere nke isefuru rie idonisi ọgwụ sefurie ị na-esefuru ego ụfọdụ sọ ya na-esefuru nwunye ha ego in case of tomorrow iwu onye ara nwaanyị Chineke kechakọrọ ka ihe ọsụsọ
one of my stupid uncles, let's give it a good. This man will want 190 Mercedes for 28 years. Ọmọ na November, àìjẹ́ náà bí ẹjẹ́ pọ́tà ní máa Bogota Lagos, mo yẹ Bogota bọ́ iṣẹ́, wọ́n náà nà lásù jẹ́ kọ́rọ́ one boy, jẹ́ kọ́rọ́ ogun nọ n'ebe. Every weekend ọ̀nà kó di boy, ló kà náà ẹ̀nà mọ́ n'ebe, ẹ̀ wò ní bẹ́ẹ̀ kà mọ́. Ìyẹ́ kò nípa, wọ́n pìà, ìyẹ́ náà bẹ́ẹ̀ bọ́lá, sọ́nà ẹ̀ ní tòun 2000, èsì aláìsí ẹgbẹ́ ní àti 800, èsì ẹ̀ ní láìsí. Mama ẹ̀ ní tòun yà bùrà, mbọ̀sí àwọn ìyẹ́ náà ká tòun ìdílé ego ní ìná, kó ń gbé ìwúrẹ́ ẹ̀ ní kẹ̀. Anano, ado wuna amu na heni kemuisio na amu tena ado na mambo na heni kina ajuoi. Abana na mambo na heni kina ajuoi ole no. Eat your money. Eat your money while you are alive. Iye na yondo mana na masi iye mere food at 4. Udi si ke do na yo si che che e me food at 45. Amana mana e hit go. Oda da ko ni. Ati the Christ of Keke. Alright. I want to welcome back. Yeah, you do it. Oda da ko ni. Because if you like 40 minutes, it will not be very